Happy New Year. Good morning, good afternoon, good evening. Ebe ọbụla isi na-anụ olu m. Amaazị Abụchi, onye ọma na Bayan. Ndị ekele ụlọ. Ya m bịara ikwu this morning gbasara ihe Jpac kwuru. Jpac my brother Buto na onye o mere amarana. Ama m ka ndị mmadụ si aha akwa. Ama m ka isi aha akwa. Ị na-aha akwa? Onye ọbụla nwere ka esi ahụ akwa. But more na-ahụgodi akwa as somebody nwere love of brothers, somebody nwere mind of giving, somebody nwere mind of liberation, somebody nwere mind of to help the youth. How can I say Akwa? I have never come in contact with Akwa, but Akwa is a man of all men, man of all youth, man of all widows, man of all children. Ọnwụ na Akwa dị ịbụọ ma ọ ịtọ n'ala Igbo ga-adị mma. Akwa dị m ekele gị na-ekele gị ka ọba na-ekele nke buru ibu ka isi na-emepụ Igbo ihere n'anya. Jpac my brother Buto na onye mere amarala. All those people fụrụ na somebody dịka Akwa na-eme mmemme. Even though Obi Kubana his brothers Obi Kubana nwanne ya nwoke. Obi Kubana tiga arụ dade mmiri ọ ga-ezo. Obi Kubana tiga arụ si na o nwere one small boy na village ekwele ọba tiga arụ ụbọchị asị na ọ na-agbapụkwana họteelụ ịbụọ ka o tiri arụ dade nwanne mmiri ọ ga-edodo. Mmiri ọ ga-edo. Awakwa hụrụ Lagos, awakwa hụrụ Abuja, awakwa hụrụ Kano ga-arụ họteelụ. But Akwa so mba na kuru ụlọ amara onye kpatara ya. Jpac ya mụala nwe m nọ na-ekiri the thing self at least ma chi prince a ga-eticha arụ, even though ma Zubi Michael a ga-eticha arụ, imole ha kwesịrị iticha arụ ya anyị nwanne ha toro obi n'ala anwala asị lechara anya sị mba na nke anyị ọhịa Nnamdi Kanu na-ekwu okwu since right from the one. Maazị Nnamdi Kanu na-ekwu ihe ọbụla ị chọrọ ịrụ n'ọhịa na ebe nna gị mepe otu Akwa were 200 people n'ọrụ wụ ndị Igbo. O nwere ihe ọjọọ or to help to stop ihe ọjọọ na-eme n'ala Igbo, to stop the youth izu ori. At least that 200 na Akwa were n'ọrụ ekereti ala wepụgodole ọnwụ na 50 ha na-ewu na-eche echiche izu ori ọ pụgodi na their mindset. Onwe n'ime Imole nwere n'ime ha emenwuli ya. Obi Kubana nwere n'ime ha emenwuli. Zubi Michael aha anyị onwe nke emenwuli ya. Nwanne ihe ndị Igbo na-emere onwe ha envy. Akwa onidiri ịkpọfa akpọ. Chi Prince Akwa onidiri ịkpọ ha bịa. Ha kwesịrị ịdị ya arụ. Akwa mmadụ ọra. Akwa mmadụ na-aga okesha rie ego. Rie ego ma ịkpọrọ ya ma ịkpọọ ya. Ọ dị izi. Mmadụ ote Obi Kubana na abịa arụ kọmpanị n'ala Igbo. Where 200 people n'ọrụ development ọbịa otu Obi imoni nọ na ha nwa ndị ahụ gbana mba Peace Square ndị ahụcha ndị ọgbana mba na-arapụ ndị agha they don't mean well to Igbos, emili ha well to Igbos. Somebody dịka Akwa na-eme mmemme Akwa adreesị ọba nwanne ya nwoke Obi Kubana etighere arụ nna my brother na-arapụ ndị Igbo niile ndị evi ọ chọrọ ofu onye chere na-aza nna m ọra nwanne ọma na Obi Kubana na yon shall grow na otu ọ kpatakwara ego nwe ndị ga-akpatakwa karịa and ọ gara eme ị na-enye ha encouragement. Obi Kubana man of all people ọ na-ehepụ but at least o kwesịrị tigodo arụ ebe nwanne ya nwoke junior brother ya Akwa adreesị ndị ego dị na boot na ọba na-eme ihe menyere invitation menye ma ime na kwesịrị dịcha arụ that day 3 days onwe nke tiri arụ ma Zubi Michael pụta ọwụ na onye Yoruba meghe ihe ife ha ncha niile eju, ọwụ na onye Hausa meghe ihe ife ha ncha ndị ọgba na iro nwanne ka Biafra abịa ka anyị mara ndị wu ndị Igbo makwa ndị bụ ọbara Hausa. You understand? Ọ na-eme ọwụ na ịchọrọ ịgwa m na AY meghe ihe na Lagos na Obi Kubana ga-etighe arụ, ịchọrọ ịgwa m na Zubi Michael ga-etighe arụ, Imon ga-etighe arụ, even some our foolish politicians ga-etighe arụ. Na-azọ ofefe from outside ya Nnamdi Kanu na-ekwu ndị Igbo ama meriri na-eri ama mebechi unu asụ no descendant from Israel. Why unu ala na-eme ka Israelite?
Why you people are not behaving like Israel? Israel, but Israel develop Israel. In 1948, Israel, Israel, develop Israel. Israel the best home. Why can't you guys go home? All this your company, all this your hotel. Why are you Igbo Yoruba? No one want to do that. Na Jpac Jpac he pure. Okwu ikwuru onye like your hotel on ihe kwuru nwanne m Jpac eziokwu okwu ụkọ ọtọ ka sịga. Anything ndị invite chief prince what you guys are showing us? Ọwụ na na-akọzi Chineke ọnụ nyere ndị Igbo ego nyere na amamihe ịkpata ego mee help on abroad ọ gwese eche emeghị endorsement Obi Kubana ga-eme onye ara kpọgaza nzu 50 million enwere Igbo youth coming youth nweta dịcha talented onye nwa ọcha ya 25 million ewere mee endorsement o nwere ha ọjọọ o were ga-enye onye ara kpọgaza nzu ndị Igbo ọkana mma n'ama were ego ga-eyọta n'ala Igbo anyị mana Obi Kubana ị na-agbalị but to prove uru na ọdụ ọ naanị Econ one man na Senegal rụrụ Econ City na Senegal one man ọ gaa na America ga-arụ ya ọ gaa na London ga-arụ ya ọ bịara na village ya na Senegal rụọ Econ City ndị ọgbala ọnwụ na Obi Kubana unu gbara sụ n'owuru big man unu ga-ahụ ka a ga-asụ na wushelago rụọ ya ụlọ unu ga-awushelago rụọ ya ụlọ ndị efurefu nna Jpac God bless you inwe aka Happy New Year and prosperous new months. Happy new months. One more time. Yes, my name is Mazi Jpac. Otherwise known as fresh violence, monthly violence. Yes, to whom it may concern. Do you know now Akwa made an event 29, 30, 31st, and the Obiere Moto is about 20 something people in a year, that is 2022. Emana 90% of ndị bi remote abịara occasion Akwa ka one ka anyị bido n'ịbalụ mmọnwụ ọ bụrụ bụ iwu na onye agha ya abịakwa o nwere some tangible excuse onye agha ga-abịa onye a consider mana ị ga-consider mmadụ 29, 30, 31st ebiri ịbala mmọnwụ moto ịbala mmọnwụ abịaghị no sign na ọ bịara adị m egwugwara nna agbachuo mana ya na-egwugwara a na-eji ihe ọma akwụ ụgwọ ihe ọma sure many ndị egwu Akwa biri moto abịaghị ndị kụziri egwu bụzi ndị small obere mmọnwụ ya small people afọ ha pụtabeghị apụta bụzi ihe bịazi ekwu egwu ọ dị mma ịdị like that nke otu nke ịbụọ most of people niile ndị Akwa na-ejere occasion since 2022 niile gachachacha Akwa ma ndị eziri Akwa ezi ma ndị a na-ezighi ezi ma ndị eji mmanya zie ma ndị a na-eji mmanya ezi ma ndị eji ebirizie ma ndị na-eji ebirizie ma ndị na-ete ma everything zichara Akwa jere occasion niile ha from A to Z because ọ na-like entertainment nke o jere rie 1 million rie 2 million rie 5 million. Number 1 Destiny Etiko Akwa jere ebe de rie more than 5 million oru na nke Akwa zie Destiny Etiko Destiny ekwe ha abịa na-ezu ihu ezo apụrụ ya asị na Akwa na-arụ ya ọrụ anyị ma unu niile but this 2023 anyị ga-enye unu woto one by one. Number 2 Gozie Okeke ihe asị na enweghị ebe 29, 30, 31st so onwe nnọọ one day ihe ewepụta nnọọ bịa gbara onye kpọrọ oyi nwoke ọba ebe ọ na-eme mmemme. Gozie Okeke imepere ụlọ Akwa ọkọbịara ebe a rie 1.5 million were ego skatacha event mgbe ị nwere akaụnta with him for the first time iji ama na stage were ego merụọ gị ahụ ndị mmadụ kpọọ gị n'ọnụ kpọọ gị n'elu kpọọ everything kwuo ihe ya ekwu maka gị nwa iwere isi gọrọcha mgbọ so Akwa ọkara dị mma na public abi Akwa ọkara dị mma na ọha abịa na ọha napụ Akwa ego o mee show eke ego kee machine kee moto kee fonu ọ na-ada Akwa ọbara tule mana o ruzie na nke o mebezi ihe unu nchere na-ezo because na kamera ya enweta unu kamera enweta unu asị na o jere ebe dibịa ka otu ịtọ ndị niile bụ ndị eze nwaanyị niile Akwa na-arụrụ ọrụ ma ndị be ndị eze nwaanyị Akwa na-ejere okeshọn rie ezigbote ego onye ọbụla gbafuru ma ndị dibịa ibe Akwa na-ejere oke ha jee rie ego righarịkwa ego onye ọbụla mere gịnị gbafuru ha achọghị ebe na nke Akwa nke a nne ji iche ndị tete na niile Akwa ji ego merụ ha ma ndị ya bụ ha tie egwu abọm
ma ọ tọrọ ụtọ ma ọ tọghị ụtọ akwenye ya 500,000 akwenye ya 250,000 ha jere na ihe mere were isi koro ọhịa onye ọbụla nara ọhịa gbafuo kpamkpam 2023 ihe unu na-emezi gịda gịda ka unu bịa gịda ka unu blọkụọ success of ndị ọzọ nọ n'azụ because there are still good ones. ọ bụzie na agwaguzie inu nwozi onye na-enyezi 1,000 naira again asị na ọ dị wicked mana unu amarọ ebe mmiri si wee gbara opi ụgbọgụrụ maka gịnị na ndị niile agwameri ife anaghị abịa return match. ọ bụkwa ha gị weta ego present matters. ndị niile akwanyere ego ma ndị egwu niile akwanyere ego ọ bụgo nnọọ ịpụta na egbe ha na inye ha ego ịpụta ego one track n'abalị suya night na mana ihe ha emene ihe nọọ ifuzie n'ihu ọrụ akwa onye ọgwụ akwa onye ọgwụ akwa onye ọgwụ akwa onye ọgwụ ka ị napụ ego unu na-agbalị unu nche bụ ndị ihu abụọ mana ihe nna gwa my friend oyi nwoke akwa ọkụ tiwara akị ịchọrọ ịmasụ sụọ na igwe ịmakwa ha na-asụ ebe gịnị ịhapụ igwe sụọ na ala ndị niile bụ ndị bụ your friend nwa onye bịara sọsọ ndị Morning Star Brotherhood ndị ya klọb good means ọ bụrụ na ị nọ na klọb ọ bụrụ ihe ọ dị ka ya egwu ọzọ ngị nwazi few of your friends ndị bụzie ahịa mara ogoro na-abịazi n'abalị na-efe gị ego na-eri ego na-eri ego na-eri ego na-eri ọ dasị ebe ka ha nọ nke ka nwute m so much bụ nke Gozie Okeke ya na nke Destiny Etiko ma nke Ezube Michael unu niile ndị Nollywood niile nọ na Asaba na-ejide ohere were paịpụ tinye akwa na agịrịga na-amị akwa oruzie na nke ofu mkpụrụ Nollywood abịa ọnụ na-eri ego kọntinu akwa ịchọrọ ịmụ ihe mara ihe gbasara ma ụmụ nwe anaghị ọgaranya advice ga esiri ego kama na onwe ha na-akpọ nwanza dagharị nwanza gwa nwanza dakwara nwanza ịghọtara buusu dakwara nwanne buusu adakwara nwanne ụtọ nwanne a na-atọ ụtọ inye m enye m gị ịghọtara ọ bụrụ ọbịa inye ha m ị na-emeso ụzọ ka nye gị o gwara ka ọ dị ịghọtara akwa friends gbara gị okirikiri they are not doing well to you 80% of your friends gbara gị okirikiri ha anaghị emere gị ihe ọma ihe a nọkịta abụ ka a dọsasịba ego dọsasịgide ego ndị ọ bụla afọ na ịdị broke ma chukwu ekwe na ndị na-efe na-enye gị advice na-asị gị bee nke a ga-eme na nke eme na nke eme na nke achị na-erie mpọmpọ the kind of advisors you need bụ foreign advisors, outsiders. Most of outsiders they are the one that will fear you, give advice that will profit you. Okay, every year na akwa then I have vampires. I will talk about vampires throughout. I better dog Zaza. If you never go to your job, I say right on. You never come as a right on. Why you not going to talk about you? Also, thank you very much for your occasion. You did well. And then another occasion, maybe one accident, everybody clear. A successful one for that matter. Thank you very much, and the more grace you are able. But remember what I told you. Sonny 2023. Sonny Kene Evatara. Will you have to back ebe? Here, chafu nani. Life goes on.